Bụghị ara niile ị fụ n'ụzọ bụ ezigbo ara. Otu a ka nwa agbọghọbịa si wee kweta nwa okorobịa. Ha naabọ bido mebe ọyị, megide ọyị ruo afọ 3. Nwa okorobịa ahụ wee sị na ọ chọrọ ije mba ofesi ka o jee chọta ihe afọ ga-eri. Nwa okorobịa ahụ wee jebe mba ofesi. Ka o ruru ebe ahụ, ha ka na-akpakọrịtakwa, mana tupu ọ pụọ, o nwee ihe ha mee. Gịnị ka ha mee? Onye nke a wetara, onye nke a weta, ha alachakọlụ. O wee bụrụ gịnị? Ịgba ndụ. Ha naabọ wee bịa wee gbaa ndụ, wee sị na o nwere onye ga-ahapụ ibe ya. Nwa okorobịa ahụ wee jewe mba ofesi ije chụta aka ya. Mgbe o ruru na mba ofesi, ọ na-adọga, nwa agbọghọbịa na-adọga. Ka anyị si wee malụ, oge anara eche mmadụ. Nwa agbọghọbịa anọkata negidezi anya, uche nwa okorobịa ọ ka dị ya ka ọ na ọ dịrị ya. Ọ na-azị akpọ, ọ na-azị ajụ ese, ọ kpọọ akpọ, ọ na-azị aza. Nwa agbọghọbịa anọkata nọkata, o jiri aka wee duo onwe ya ọdụ. Ofu nwa okorobịa wee bịa wee jụọ ya, nne, ị kpọwara akpọwa ka ị na-ele ele? Nwa agbọghọbịa kwete. Ka o kwetezi, emesịa ihe niile ekwesịrị ime. Ka emesizi ya, odulu wee na-abịa ka anụbanụ alụmdi na nwunye. Ka eluzi n'ụlọ, nwaanyị mesị ihe ọ ga-eme, ihe kwesịrị ka ya na di ya wee mee, ara wee bido gbawa ya. Ọ bụrụ ara niile ị fụ n'ụzọ bụ ezigbo ara. Ịgba ndụ bụ ihe dị ezigbote omimi. Ọ bụrụ ihe mmadụ ga-anọkata ije kwete ma ọ bụ na ịma ihe dị n'ime ya. Ọ ihe siri ezigbo ike. Ndị sụrụ oyibo si blood is thicker than water. Ihe ọbụla bụ ihe metụtara ọbara ma mmadụ na mmadụ ibie ịgba ndụ, makwalụ enwere ihe a na-akpọ ntaramahụhụ ma ọ bụrụ na idowe ihe gbasara ọgbụgba ndụ ahụ. Gị na mmadụ na-eme ọyị ma gị na mmadụ na-emekọ ihe ọbụla, olukwahana na nke ịgba ndụ, kulukwa mmiri saa anya gị, kulukwa mmiri saa anya gị. Ịgba ndụ abụghịkwa sọsọ enyi nwoke na enyi nwaanyị. Ụfọdụ di na nwunye na-agbakwa ndụ. Nwoke ahụ asị gị ije love, ọ na-atọ gị bilibili, isi mba na ime hapụ nwoke a, gị na eje gbaa ndụ. Ọ bụghịkwa sọ di na nwunye, ezinụlọ na-agbakwa ndụ. Asị na onye ọbụla megide maọbụ megide nwanne ya na nekwe nekwe ihe ga-eme ya, ije gbaa ndụ. Ọ bụkwasị ezinụlọ na-agba ndụ, obodo na-agbakwa ndụ. Enwekwa obodo na-agba ndụ. Ụfọdụ obodo na-abịa gbaa ndụ si na onye ọbụla si n'obodo a ga-egbu mmadụ ibia maọbụ welu mmadụ ibia wee gwọrọ ọgwụ ma ọ gwọrọ ọgwụ ego, nekwa ihe ga-eme ya. Ịpụta isi ee na ikwenye sọsọ ee ikwu maọbụ na ị nọ ebe ahụ, makwa na ntaramahụhụ dị na ya. Asị m na sọsọ ee maọbụ na ikwenye n'ihe a na-eme ebe ahụ, makwa na ntaramahụhụ dị na ya. Ịfụ ndị mmadụ, ụfọdụ ndị na-achị ha, ha na ihe ha kwetere a wee na-eme, o wee bụ gịnị? Ihe ha kwetere na-amaghị ama. Ụfọdụ ji anya ịhụnanya kwete, ụfọdụ ji anya ka ha hapụ ịsị na ha ekwenyeghị n'ihe obodo na-eme maọbụ n'ihe ndị ahụ na-eme, wee kwenye wee mee ya. Ihe ọbụla ị na-eme, gị na uche gị dịkwa, maọbụ malụ ihe ị na-eme. Ejikwana maka na ihe na-eme kịta maọbụ ihe na-eme oge ugbu a maọbụ ka isi wee nọdụ wee kwete ime ihe ị na-ekwesịrị ime. Ejikwana maka ihe na-eme maọbụ iji ịhụnanya maọbụ ihe ọbụla na-eme ugbu a wee kwete ime ihe ị na-ekwesịrị ime. Ihe ọbụla nwere ntaramahụhụ dị na ya. Ịgba ndụ ewepụgo ndụ ọtụtụ ndị mmadụ. Ịgba ndụ edobego ndị mmadụ n'ihe dị iche iche. Enwe ndị nwụrụ anwụ taa maka na ha gbara ndụ, enwe ndị na-ayị ara maka na ha gbara ndụ, enwe ndị nọ dị ndụ ọnwụ ka mma maka na ha gbara ndụ. O wee bụrụ ihe ịgba ndụ na-ebute. Gị na onye ọbụla na-ejete aka maọbụ na-eje mba ofesi chọrọ ịgba ndụ, ikwete malụ na ị ga-agba ndụ, makwa na ị ga-echu onye ahụ tupu ọ bata. Ofu onye a na-akwa emebi ọgbụgba ndụ. Otu ahụ unu si wee bịakọta ọnụ gbaa anya bụ ndụ, otu ahụ ka unu ga-esi bịakọta ọnụ mebie ya. Oge ụfọdụ anyị na-asị echegharịgo maọbụ na anaghịzi m ekwete ma ọ na-ekwenyeghọzi m n'ihe onye a. Ịgba ndụ, ị ga-agba mbọ chelu onye ahụ ka gị na ya si kwuo ya, ma ihe ọbụla gị na ya kwuo ga-eme gị, ọ ga-abịakwa na mmezu. Ntaramahụhụ dị n'ịgba ndụ. Ụfọdụ ndị na-amụghọ nwa kịta bụ ihe ha kwutere n'ọgbụgba ndụ ha gbalụ. Ụfọdụ ndị na-anara afụ ụzọ bụ ihe ha kwutere n'ọgbụgba ndụ ha gbalụ. Ụfọdụ ndị na-ayị ara bụ ihe ha kwutere n'ọgbụgba ndụ. Ya mere tupu ịgba ndụ maọbụ tupu gị na mmadụ agba ndụ, malụ ka ị ga-emenwu ya, malụ ma ị ga-echenwu, malụ ma olileanya adị na ya. Daalụkwanụ. Ọ ka bụ n'Obi Voice of the East. Ka emesịanụ.